Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Ụnyaahụ, otu jikọtara ụmụ akwụkwọ n'ime ala anyị NANS na mkpirisi bekee mere njegharị iwe n'ụzọ udo na Abuja iji kpọọ oku maka ntọhapụ Nnamdi Kanu ejichere n'ụlọ mkpọrọ DSS. Ndị otu a bụ nke onye isi ha Atiku Gagharịa gbarụrụ ihu maka gọọmenti na ndị omekome ji enwe mkparịta ụka udo na mpaghara ugwu ala anyị ma ha ka kpọchie Nnamdi Kanu na-agbanyeghị na ụlọ ikpe ekwuola n'oge ndị gara aga na ikpe amaghị ya. Gọọmenti steeti Lagos agaọla ụkwụ ha n'aka ha na ha ji mkpọrọmasị agbụrụ kwatusịa ụlọ ahịa ndị ha kwatusịrị na trade fair ma kọwaa na ọ bụ ụlọ ahịa ndị kpọrọ isi ekwe nkụ idebanye aha ha tupu nwunye ha. Otu onye zọbụrụ ọkwa gọvanọ n'ime steeti Lagos, Babatunde Badamasi, agwala ụmụafọ ala anyị ka ha zụrụ egbe AK-47 ma ọ ka esi agbapụ ya ma jiri ya chekwa onwe ha megide ndị omekome Fulani na-eyi ndụ ọha egwu, ma ọ bụghị ya ụta dịrị ha ma ha nwụsịa. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.